Arondizuogu is a popular Igbo community in Idato North Local Government Council of Imo State, southeast Nigeria. Chiefly an agrarian community, Arondizuogu natives are predominantly farmers. The topography of the area is undulating, with valleys dotting the landscape, creating aesthetics, beautiful scenery, and lush green vegetation. The progenitors of Arondizuogu, Mazi Zuogu and Mazi Heme, migrated from Arochukwu Kingdom, Abia State, Nigeria, and later established human settlements that today are the present geographical area known as Arondizuogu. Obodo a na-akpọ Arondizuogu bụ ndị maara omenala dị Igbo, and ha na-ejisi omenala ha ike, ha fụrụ omenala ha n'anya maka na ihe ndị gboo dowere eji were hiwe obodo a. The principal component of the people of Arondizuogu is their culture and tradition. Ikeji wo Ibu Ihu. That is paying tribute. Ime Ife Kesreto. It's now very well na nnukwu all heavy Ikeji. The Ikeji Cultural Festival is one of the most important traditional festivals of the people of Arondizuogu. Ikeji nke ahụ wa otutabu oye ibe niile kọba na ọkọchịcha na mmiri ahụ ezo. It is a major cultural element of Ndizuogu, often regarded as one of the largest masquerade festivals in the entire Igbo land. Anyị dụbukwa mgbe eme Ikeji eme mana nke ahụ ọdụ nke ya ji akachapụ ibe mma. Chukwu kere ụwa eze ọ na-ekpechara ọgwụ ekekere ụwa guji mma guji ji onye nwere ijeri gụka anyị na-ekpere gụka anyị na-esekpuru. The historical origin of Ikeji festival is linked to Arochukwu, the ancestral homeland of the Aro people. According to oral tradition and historical accounts, Mazi Zuogu, Mbogo, and Mazi Heme introduced the Ikeji festival in Arondizuogu after they founded the human settlement in the 18th century. Onye tọrọ ntọ ana Arondizuogu nna Mazi Zuogu na nna Mazi Heme. Ọ ga-eji asị ihe eme Izuogu na ihe eme. Ha bụ mmadụ abụọ mana ọ bụ onye nna ihe eme bụ onye bi n'obodo a na-akpọ Arondizuogu. Maazị Izuogu dịkwa na Arochukwu na-abịaru abịaru. Ikeji bụ emume ejiri mara Arondizuogu. And they join Magma saying Igbo siri bido na Arochukwu. Arochukwu na-eme Ikeji nke ha na Septemba. Anyị na-eme na mbido ịkọ nri maka na onye ihe ọzọ eji mara ndị be anyị ahụghị ịkọ nri. We are predominantly farmers. Anyị na-eme emume ịkọ nri na mbido otu ahụ anyị si bido taa otu aka ọ ga-esi na-aga. Chukwu kere ụwa eze ọ na-ekpechara ọgwụ ekekere ụwa guji mma guji ji onye nwere ijeri gụka anyị na-ekpere gụka anyị na-esekpuru si gụbịa n'ọnọdụ nke anyị nọta bụ Ikeji. Emume anyị na-eme otu ugbo n'ahụ ndị ochie mbụ metere dobere anyị were bidokwa ya anyị na-asị gị nna gụbịanụ ka i were ọjị a mmụọ na egwu na ihe niile a
ka ị gọziere ya anyị dukpuo na anyị n'ụdị adụ mma. Ikeji festival was inherited from the original Aro cultural system and adapted to the new community, Arondizuogu. The earliest Ikeji celebrations were primarily religious for bountiful agricultural purposes. Traditionally, the festival served to thank the gods and ancestors for a successful harvest, especially the new yam, seek blessings for the coming farming season, and propitiate the deities of the land for fertility and prosperity. mmemme a ji wee dị nnukwute mkpa wụ na mbọsị ha na-akpọ oyi egwu, mbọsị ahụ ka eji eme rituals dị iche iche were kenee ndị nna anyị ndị tọrọ ntọala, kenee mmụọ nọ n'ala na o mere ka anyị dị ndụ n'ala ndị dị ndụ, na o mere ka anaghị kwuo nri mee nri. Anyị wee fụ ihe anyị dị na ahụ nke riri anyị. Kelee ndị ichie ndị gbatara ana anyị bi ya. Ya mere omenala pụrụ iche, omenala dị nnukwute mkpa na ndụ nwa Arondizuogu, ma iwu onye ụka ma iwu onye ọdịnala. Omenala The name Ikeji is believed to have been derived from an Igbo expression related to pre-harvesting of bigger yams and still leaving the tendril under the earth for further yields. Ikeji akpụ maka na agụ na-adị mgbe eji eme Ikeji, ọ na-adị ka na nri. So abịa Ikeji isi eke isi ewepụta nke dị n'ala, ụmụazị erie nri ekpechikwa isi ahụ egbubiri, enwee ike rukwa nnukwu ji. Ọcha ya na interpretation emeghị etu isiri kọwaa Ikeji ọdaba. Ikeji Arondizuogu is usually celebrated between the month of March and April, marking the beginning of the planting season. Over time, Ikeji festival evolved from a religious agricultural rite into a large cultural carnival. Elaborate preparations herald every Ikeji Arondizuogu. Vendors of different types, particularly items of entertainment and refreshment, prepare their business stands in readiness for the festival. This is fundamental in growing the economy of the community during the festival. Echiwe ka dị Ikeji nwanne chi ọbụrụ ya ebubo ogo n'ọzọ ọbụrụ ahụ ụbọchị ahụ anyị ji eti mmọnwụ, anyị ji eme mmọnwụ, anyị ji eti mmọnwụ ụbọchị ahụ anyị ji eme mmọnwụ. Mgbe anyị ji eme gịnị? Ụbọchị ahụ anyị ji eti mmọnwụ, anyị ji eme mmọnwụ, anyị ji eti mmọnwụ ụbọchị ahụ anyị ji eme mmọnwụ, anyị ji eme mmọnwụ, anyị ji eti mmọnwụ, anyị ji eme mmọnwụ, anyị ji eti ya eti ụbọchị ahụ anyị ji eti mmọnwụ, anyị ji eme mmọnwụ, anyị ji eti mmọnwụ ụbọchị ahụ anyị ji eti mmọnwụ. Ikeji Arondizuogu is an activity-packed festival that lasts for not less than 4 days. These days align with the 4 market days in Igbo calendar: Eke, Orie, Afọ, and Nkwo. Dịka taa, ụbọchị taa anyị na ha eme
Ikeji taa Ikeji a na-egware after today ihe ndị ọzọzi na-eso n'ọsọ mmọnwụ ihe ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ga na-emezi ka anyị nwee katagoro ahụ batagoro n'oke oke ọha anyị anọrọzie n'ụlọ na-eme ndị mmọnwụ pụta bata nwekwa ahụ anyị emere ihe na-aga. Izu ọhụrụ bụ ụbọchị ahịa, enwere mmemme a na-eme kwa ụbọchị ahụ site na mbido nke mbụ na ya ejezu eke ọdụ Ikeji bụ ihe a na-akpọ chi ọzọ fụ ọwụ oye mbọsị eyi ahụ ụbọchị ahụ a na-akpọ oye egbugbu bụ mgbe a ga-egbu iri ndị echie na mmụọ nwanyị gburu ha ugwu ha merụ ha ihe ndị bekee na-akpọ sacrifice, mee ha peace, revere ha ihe ọma niile ha mere, gwekwa ha na ahụ a na-abịa abịa ka ha mekwa karịa ka ha mere ugbu ha na-eme. Mbọsị nke ọzọ na-abịa n'ụwa mbọsị afọ, mbọsị ahụ nke eji eme mmọnwụ celebration of the masquerades, the main event. The market days are similar in content but differ in meaning, essence, and location, with each day marked by grand displays, traditional music and dance in an ambience of revelry, communal feasting, and cultural gyration. Taa dịka ihe dịka ụbọchị taa n'elu anyị na-akpọ onye egbugbu, onye ji ego ehi nwere ike zụrụ ehi wee gbuoro nna ya, onye ji ego ewu azụrụ ewu gbuoro nna ya, onye ji ego ọkụkọ, onye enwekwara ego ịzụ ọkụkọ wee ego azụ ọzụrụ azụ wee mee. Anaghị eme eme iwu n'anya na ị ga-egbu ewu, is not a must. Onye iji ime tere echi abụrụ ọsọ mmọnwụ, echi taa na-eyi echi awụrụ afọ ọsọ mmọnwụ, a ga-agba ọsọ mmọnwụ n'ebe niile dị iche iche. Anyị nwere afọ a na-akpọ ya ahụikoro, anyị azụ ya echi ọtọ echi abịa nwee nkwọ ebe a na-azụ nkwọ bụ na nkwọachị a bụ na ndị akaeme ka ọ dị. Ndị akaeme a bụ onye ka m ji azụ His Royal Majesty, maka na esigbo na be m kewapụta ọtụtụ ndị akaeme a ebe a ka esi kepụta ha, ndị egbu onye ọma esi ebe a kewapụta ha, ndị akụ nwata ndị anyị na-eche autonomous community ebe a ka esi kepụta ha. And etorugbo mere ịza His Eminence, mana eji nwayọọ na-eke eji ahụ na eji Cultural enthusiasts and the custodians of the people's way of life in Arondizuogu also stage hosting of masquerades, all in the spirit of Ikeji,
The hosting now shifts from the market and village squares to personal houses and residence of the host. I called the working mother one, you don't even do as me here Ronya and Chim every year. What else you gave one mother when you home, and then as a my cap upon here. Mossy, Ugamonia gave me as a Mugamma, only do to her. No, Mamma, I not a rime. Now you have to watch this one watch. Now you swear, no, do not hear no. Yet me home no mas Yawu Puchiru to General Pogaya. What once will put to a coga dealer. The masquerade groups always take their turns to perform to the delight of the host and his guests, who appreciate them. The youth and the male folk are the central actors in Ikeji Festival masquerade display, while the females add to the bulk of spectators relishing the fun and entertainment surrounding the festival, but always with calculated respect, honor and reverence to the masquerades on the streets. Omena na na recognize ụmụnwaanyị ọfụma omena na ndị Igbo generally. Mana ihe gbasara mmụnwa ọrụ ihe nwaanyị ihe dike na-eme. Nwaanyị anaghị eje nta. Nwaanyị anaghị eme ihe mmụnwụ. Mana nwaanyị nwe ihe nkiri nwaanyị na-ekirikwa mmụnwụ na-enwe aṅụrị na-esi n'ahụ okele ọrụ One famous aspect of the Ikeji Arondizuogu festival that has been rested for good was the weighty competition of untying the mystical ram popularly referred to as Eto Ebule Ikeji, believed to be a demonstration of spiritual power and toughness. Back on the 1940 something, the last time I thought it. Only came here to get on these of the number and Maka, I am on the next of I come to the lady, Jaman Pewoki. On Basan Kajama, the lab of Pewoki. When you will the volume and the I gave the word to the little who are getting water. Waiting a woman very Osi na Namibia and the Ikeji do not believe. So, if we are not I say,
ịga nwudo ebuna ahụ inwe ume nwudie tọbazi ebuna ahụ ịtọpụta tọpụta mmiri buru n'ihe esi ebe ahụ wee pụọ buru n'ihe na-adịghị rahụtete onye ọ na-ebi. Although not much has changed in the cultural content and celebration of Ikeji Arondizuogu, bits of extraneous displays have been creeping in as ways to blend the ancient festival with trend and modernity without any damage to its form and shade. Onye gbafe gbanwere n'ọbịa nwunye ga-agbanwe. Onwe ndị na-achọ ibute aghara, ịkpa aghara on the dates of the announcement of Ikeji, mana onye ha wọkụrụ maka na Ikeji wu ihe mmụọ ihe a na-eme n'ọfọ and ọfọ ndị Arondizuogu dị ile ọfọ ihe eme dị ile ọfọ ndị akwanta dị ile ọfọ idozuka ekere nke idozuka dị ile. So ọfọ niile a na-agụ n'ala na-agụcha kọya n'ala olifọ na ọ bụ na onwe ihe ọ na-arụ agazighị ihe na-akụ. So ihe anyị na-ekwu onye amaghị eme ya mara mere na ihe anyị chọrọ wudo ihe anyị chọrọ ahụ. The Ikeji Arondizuogu annual festival to the people has almost overtaken such other annual celebrations like Christmas, as the people, both young and old, prefer returning home. During Ikeji festival to other such celebrations in the year, Ikeji Arondizuogu now serves as a unifying factor for the sons, daughters and families of Arondizuogu, and they show extreme love for themselves and their culture, and they identify with it. Ikeji oge mmemme karịrị mmemme niile na ndụ onye Arondizuogu. O ruo mgbe eji eme Ikeji, nwa Arondizuogu na ma nwoke ma nwaanyị, agbanyeghị ebe ha nọ, ọ na-eme ha n'obi, na-eme ha n'ume ka ha nọtaruo unu ebe mee mmemme. Removing Ikeji festival from any Arondizuogu native is like casting a fish out of water. Friends and visitors from neighboring communities and other states also participate as guests. Ikeji Arondizuogu has become a symbol of Aro cultural heritage and identity. One man had remained quite relevant and contributive to the popularization of Ikeji Arondizuogu. The man was synonymous with the festival, and at a point he almost became inseparable from the festival and continued to give Ikeji Arondizuogu the pep and flavor it deserved. That great personality was Perikomo Nwankwokoye Emesue Mbobaki Ibeyogo, who hailed from Ndianiche, Arondizuogu.
Pericom awụ nnukwu mmadụ ka anyị nwe na Arondizuogu. Onye isi omenala, ihe omenala dị ya mma ọ na-eme ya. Udo dị ọcha niile. Ọ bụrụ ịchụ ego. Ọ egosi na dimkpa. Ọ na-eme omenala werezi omenala ndị Izuogu wee na-akụ egwu tizie ya n'egwu ezi egwu a wee gbasaa the gospel reaching out to the whole world. Ụwa niile wee nụ ya wee mara na o nwere ife a na-eme na Arondizuogu wee mara na enwere ihe Pericom wee mara na enwere ihe Ikeji Arondizuogu. Ọkwa na ihe a wụ ihe jikọrọ Pericom na Arondizuogu Ikeji maka Pericom ji egwu ya gbasara ụwa niile ife a na-eme n'Izuogu. Eze bi n'ikpe n'otu olu na-anakwa bụla aja nwoke mara mma ebi n'ikpe n'otu olu na eze bi n'ikpe n'otu olu mgbe ahụ ọ bụrụ eze amaghị ede na ịnụta nkọrọ eze nnu nkọrọ eze ka ọ bụrụ na eze agbagwa anụmanụ ị na-akpara nka mgbanụ. Pericom was a traditional musician whose music and creativity gave punch and meaning not only to Ikeji festival but also to Arondizuogu, the entity that owns the festival. His brand of music was unique, made up of various sizes of wooden gong, ekwe in local parlance. Traditionally in Arondizuogu, the biggest in the series of wooden gongs, the male is known as Ikeji, that conveys the pulsating artistic rhythm bearing the message. The traditional flute is also prominent in the entire musical ensemble. Its piercing sound also conveys esoteric messages only meant for those that decode the language. At the passing of the legendary Pericom, one of his sons, his look-alike, inherited the artistry and continued in the stead of his father with visible display of competence and mastery of the art. Ikeji Arondizuogu no doubt has made great impact on the promotion and preservation of the Igbo culture and tradition, giving them prominence and visibility. What remains to be done is to further make the festival a force to reckon with in the promotion and sustenance of tourism if it gets the attention it deserves. I know the government, state government recognize, but they know them was such a festival. Federal government can recognize their fully.
And then, of course, UNESCO have plans so that over an international festival, which will now attract a lot of government attention in fact, it's long overdue to be so. But, because they are on these affairs as their own thing, so they are not actually pushed to get those recognitions that the festival actually deserves. Yeah, but yes, the government, of course, has a hand in it. The government supports it. The government are happy for us. Ikeji Arondizuogu has been with the people from primordial time. As the culture of the people, so cherished and loved, participation is always communal, being handed down from generation to generation, a principle that guarantees its sustenance over time, with that strong conviction and unwavering belief that as long as there is life and human existence, Arondizuogu continues to exist as an Igbo community. Ikeji Arondizuogu remains that annual festival of the people. In a rapidly changing world, Ikeji stands as a pillar of unity. It reconnects generations, strengthens bonds, and preserves the rich heritage of Arondizuogu. For those in the diaspora, it is a homecoming, a reminder that no matter how far one travels, roots remain. Ikeji Arondizuogu ga-adịgide nwa nwatoto na nwoke na nwanyị Arondizuogu n'anya, Arondizuogu n'anya, omenala anyị n'anya, ihe ọma ga-emere ha na aga na-abịa n'ama unu na onwe unu bịara n'aha ka afọ unu n'aha ka akwụkwọ unu n'aha ọzọ. Ihe na-asị ndị niile bịara Ikeji na unu bịara n'udo n'unu na-achị unu ga na-achịkwa n'ọnwụ na ọkụ unu ga-eji wee na-achị ka aka mma maka na ngọzi unu ga-enweta ga-awụ ihe dị. Asị m ụmụ Arondizuogu niile ndị ọyị ha ndị si ebe dị iche iche wee nọta gbaa ụgbọelu gbaa ụgbọala gbaa ụgbọ mmiri wee nọta wee mee Ikeji ka ha ga na-achịkwa igwe na ọdịnala ga-akwụchi ya ụgwọ ego niile ihe niile ha spendịrị were
nọta ije a ga-akwụchi ya mmadụ. Ikeji Arondizuogu is not just a festival. It is a story of resilience, honor, and identity. A story told through rhythm, color, and community participation. And as the drums fall silent, the spirit of Ikeji lives on in the subconscious minds of the people, waiting to rise again.